Good morning, good afternoon, good evening, and good night, wherever you're joining us today in today's live lecture coming to you from Kolomahadum Wisdom University. Today's date is for Market Day in the Igbo lunar calendar and 2/3/26 in the Roman Catholic calendar. Remember, at Kolomahadum, we always advise you to use your naturally given common sense, which we call akonuche in Igbo language. Because we are Igbo-centric, Biafran-centric, and African-centric. We always advise you to see things from how it concerns you, not how it concerns other cultures. That's why we are encouraging you to join us in this university. Join us, because in Kolomahadum is an university. We are not content creators, and we promote Igbo culture, African culture, Biafran culture. And also like, comment, and share. The title of today's lecture is some videos. We want to show you some videos from the Igbo New Year celebration. You know, the Igbo New Year just got celebrated, and we want to show you the videos from that event. As the governors in Biafra land, in the Igbo race, remain silent. The governors were silent while the Igbo New Year was celebrated. This Igbo New Year supposed to be celebrated in all the villages in Igbo land, but it wasn't so. So we want to show you some of the things that happen that you cannot see anywhere. You cannot see promoted in any government media, because the government medias are serving the colonial masters, and they want to be promoting foreign colonial culture than our own culture. So let us start immediately by going to the first video. Thank you. If you look, you can see the picture on my screen. Is Ogogo Aro Igbo 2026. Ogogo Aro Igbo 2026. Nke me na Umueri, Anambra State. Ogogo Aro Igbo. You can see the sign there, big sign there. So that was where the Igbo New Year was celebrated, and I will show you the videos from this very important celebration from our land. And that is why Kolomahadum Wisdom University is very unique in what we do here at this university. So let me show you some other videos from that event. All my followers see on the chat. Obu ni nworo miss isi abia. Iru ana na hold trinity e ba moto. E ba wa is moto 1000. Say am take me. Iru ana say no na kaje. Nwara agwaro. And the credit for these videos we are showing you today is from Be Wise Onyego. Be Wise Onyego is the one that covered the activities here comprehensively. It was completely covered. So the credit goes to Be Wise Onyego for all the videos we will show you here in this lecture today. So let's continue to watch them. And this your Gabia, Eba Moto Kusina or Kush, Kusana or Kush, Eba Moto in a Bumeri, Kusana about the South and catch him one aguaro. On your Cadobana, you take a bar. You are never big after Nanke Aje
Mmụọ Aguaro was the location of the event at Umueri in Anambra State. The location of the event of Iguaro Igbo, the New Year Igbo celebration, was at the Mmụọ Aguaro at Umueri in Anambra State. Let's continue to watch. Agwa m unu nọ na nke gịnị nke a ji Mmụọ Aguaro n'ala Igbo niile na kwepụrụ ya ka nwere ka esi ndị Anambra steeti edere ya ndị Enugu steeti no discrimination edere ya ndị Delta steeti ihe edere ya bụ ndị Igbo first na Igbo onye Igbo anyị abụ ọgụgụ arụ anyị because a gwara na ihe nwere bụ mkpụrụ ụbọchị 4 na-ekiri ofu izu ya bụ Eke, Oye, Afọ, Nkwọ ọ bụrụ ofu izu ịgụta ya 7 bụrụ izu 7 nke bụ ofu ọnwa bụ 1 month 1 month ahụ ịgụtazi ya 13 ọ bụrụ gịnị ofu ahụ enwe ka anyị nwee 7 days enwe ka anyị nwee 12 months kalenda ọnwa anyị adịghị agbaghịrị agbaghị maka na ije mee research of ma monthly cycle nwaanyị ọbụla zuru ezu ife onye gị bụ 28 words na-ekwu otu a ime ha research onye gị ya monthly cycle nwaanyị zuru ezu kee ka ọnwa si agbazi 31 30 na 29 ifu na ozuru ezu ya bụ 10 aja aka na King James ka na-akpụ ya King James butere wee rie anyị isi mana ya anaghị ya bago na-ekwu otu a ka go back to our root abụrụ ịkpa nsu n'anya go back to our root abụrụ igbu anụ ọgọta nachi ya n'ọdịnala ndị nna nna gị abụrụ ime oke ite ọ ime creativity nka na osie ndị nna nna gị ji eji ebu ka anyị na-eme abalị n'obi aja Mmụọ Aguaro n'ala Igbo ekwela nka bụ aka ji ofe okwu ndị ichie bi waizi onye ego eze adị mkpọtụ. Going back to our roots is not eating and killing. Ọ bụrụ mgbu ọkụkọ taa, ọ bụrụ mba nzu n'anya, ọ bụ usoro omenala nna nna anyị badelele anyị before ndị ọcha wee bịa. Onya going back to our roots. And onya ka anyị na-ekwu na ngụ arọ Igbo iwe kwesịrị ka anyị na-agụ. Arọ Igbo ya kwesịrị ka anyị na-eso. Iwe ọ na-abụ abịa asị na Christmas bụ December 25 nọ mgbe arọ ji agwụ. O kwesịrị ndụ n'ọwụ ma ọ bụ na nọ ndụ na chọkụ omenala anyị dụ na-achị anyị. O kwesịrị na general return a na-enwe na December ekwesịrị ka ọ bụ na January ka a na-enwe ya. January to February mgbe arọ ọwụ ji ebido. Then enye holiday eleisi enye holiday onye kwesịrị ịbụ general return of ndị be anyị. Ọ kwesịrị ịbụ na December because December adịrọ na Igbo calendar. Igbo calendar na-arọ 13-month calendar, but the Catholic colonial calendar na run for 12 calendar months. So why are we following this foreign calendar months? Because na mgbe ndị ọcha na-afụ we hand over to ụmụ nwanne anyị na-eso ụzọ, and they are implementing this foreign culture on our people. That is why it's very, very important. Na onye ọbụla listening, follow up with ọgụgụ arọ ndị be anyị, how we count our own calendar. All very, very, very important. So let's go back to the videos that I want to show you. na-ekwu otu a na Maazị Dibia aka ji afọ arụ ụfọ ya ọ nọ n'ụzọ ọ na-abịa osi Igbo ndụ eze akụ eji ọfọ arụmere ndị ụka ọ na-abịakwa live and direct nna mee ana m achọ nwanne m ọ na-abịa mana mwa bụ aka ji ọfọ okwu ndị isi anọ ego live and direct anyanwụ akpa oke nọkwa maka anyanwụ adịrị akpa oke nwere obodo ijire ka ghara ịfụ anyanwụ anyị zuru ezu mụba ekwensu ọka nọkwa ya ihe Igbo ji ebiri karịrị akarị anyị agụọ na-arụ one nwanne tinye arụsị akụkọ anaghị akọ ma a na-aje Mmụọ Aguaro obere ego. This occasion includes Ekwensu Oka. There's somebody called Ekwensu Oka. He's coming from Oka town. He will be there. Matthias Ezak will be there. And other personalities. And now you can see Akaji Ofo. Be Wise Onyego is also there. So let's continue to watch. Go back. If we are Igbo to wait, see the house in Tiaro. I didn't see what you want. ya gazie ọ nọ live.
Let's show you more video. This is just the introduction of the event. We showed you the signboard, Ogogo Aro Igbo 2026, for you to know that this is the time we are having our own New Year. This time also, the Chinese are having their own New Year. Other cultures are having their own New Year. So that's why we are not going to continue to be covered by this colonial culture that they are imposing on our people. So it's very, very important what happened on this event, that a lot of things happen in this event. Let us listen to some music and then we go to others. Because there's a lot of videos to be covered, I want to stop this one so we can go to another one. There's a lot of videos here on that very, very event, a lot of things on that event. Let's check out this one and see what like we reported, you can see there's a lot of food and drink in this occasion. So it's supposed to be in all the villages. N'obodo niile do na Igbo ka ekwesị na village niile, obodo niile, town niile kwesị ka they celebrate this New Year celebration of our people. If we have a government that, you know, doesn't prefer foreign culture than our own culture, this event is supposed to be everywhere. In the 13 states where the Igbos are living and any other place that the Igbos are living. This 1st February is our New Year. It is our New Year. And so let's go to another video. There's a lot of them. You know, the government media supposed to be in this occasion. Just like we are saying, this celebration supposed to have happened across the 13 states that the Igbo race is across the 13 states that the Igbo race is resident at. Okay, and government media are supposed to be here because after all the money,
all the resources of this of the states of the Igbo government is for everybody. So if you can, the state can spend money to cover the foreign colonial culture of Christmas and New Year and others, Easter and others in our land. Why wouldn't they also spend money to cover celebrations such as this, to help to advertise, to help to promote it, to make sure that it is carried out in all the villages, and also give holidays to our people, give paid holiday to our people? It's supposed to be so. So let's continue to watch some videos from that event. It was a very, it was a great event. It was a very, very, very great event that occurred here at Umweri, Nabe Mwana Aguaro. This is where it happened. In fact, they had a night vigil from the 31st to 1st of February. They had a night vigil. You see, you can see all the celebration, all the dancing for the celebration of Igbo New Year that started on the 1st of February. So who is in doubt? It's right there, except that the governors, those in power, they are imposing and imposing foreign culture on our people than promoting our own. That is the problem. It's right there. So let's continue to watch, because there's a lot of videos. There's a lot of videos to show you of what happened. Ịma na agwara m ụnụ na nke emere ju emekwa ọzọ. Ebe anyị nọ taa bụ na Igbo nke a ji mụọ na Agụaro.
mana ịnekwa anyị fụ na ndị odogwu ndị nze na ndị ọzọ juru eju ebe a maka na ihe abụ Igbo na-eme ife abụrụ ife Enugu steeti na-eme ọ bụrụ nke ndị Anambra steeti na-eme ọ bụrụ nke ndị Abia steeti ihe a bụ ndị gboo ndị Igbo ịgụ arọ ewesị ka anyị jụọ odogwu anyị nwere n'ala Igbo ahụjụ biko ị agwa anyị afa gị gwakwana anyị ife ị bịara ebe ime tata ka obi dị gị ị ga-ekwusi okwu ike ka ndị eze ndị ị na-agwa na-anụ cheta na obi waizi onye ego ka unu na-efolo aka mgbe aka ji ofu okwu ndị ichie nke emere jụọ emekwa ọzọ ntị ọ dịkwa ọ dị onye na-anụ onye bụ akọ ewetara n'Igbo ukwu igwe okwute agba nchara ihe nna nna anyị ha dobere ka anyị na-eme taa bụ ọnwa tọrọ ụnyaahụ anyị wee na-agụ alọ n'ụbọchị taa ka anyị banye n'ọnwụ anyị banye gị n'afọ ọfọ maka na afọ ndị Igbo bụ 13 months ka ọ na-adị ọnwa 13 ka anyị banye otu izu n'ụbọchị taa so ịfụ na anyị na-ekwu ka anyị kwuo ka ọ ga-esi wee dị ka afọ a ga-esi wee dịrị anyị na mma ọhịa anyị na-ekwu na na obi ajị mmụọ na-agụ alọ n'Ụmụeri na ọ bụ na okwuteze ka otu arọ Igbo na-enwe 13 months December while the Roman Catholic calendar na-enwe 12 months. Remember, our market days Eke, Abo, Nkwo, Eke, Oye, Abo, Nkwo makes 1 week in Igbo calendar, and 7 market weeks makes 1 month, 28 days of the month. And like Be Joy, Be Wise, Onyego have explained that the menstrual period of women runs for 28 days. The menstruation of women runs for 28 days, just like natural Igbo calendar, natural calendar. That is why it is important we start using our own calendar than this colonial one being imposed on our people by those that are in charge of our government. Let's continue to watch the videos. When I know about it, when I say, "I want to do it," very guys will. I can't know name no I can give a quiet water on Igbo. Yeah, na-ekwu etu a mana ihe a na ndị Igbo na-eme ọ anyị bidoro ya ọfụ ọkọ ihe a ka ndị nna nna anyị na-eme eri ahụ ihe a ka a na-eme wee marafa ihe a ka a na-eme wee wepụta ihe dị iche iche ihe a ka a na-eme wee mara ka a ga-esi wee mee akpụ mana ọ na-egbu mmadụ amara mgbe ogboro na ga-eme ya wee rie ya onwere njin dịrị nwe emechi ndị ndụ afa na-eme ya nke kacha nke bụ na ọ na-adụ ha mma n'ihe ọ bụla ha wetara dịrị ọdụ ha ka ọ ga-egbufa ebu ụzọ rie egbu ụmụ ha jere ọ bụ na chi ụtụfo ọ bụ na o gburu ọfa ka ebido ka ọ bụrụ ihe a na-eri eri onye ihe na-aka mere ọtụtụ nna nna anyị nwụrụ ebe a na-achọ ihe ụmụ ha ga-eri atọ ọtọ n'ime anyị na ndị abụzi ndị mere alụ osite na Pita na Pọl bie ka ha ọnya ka anyị na-asị na achọ ka wechiekwa ọdịnala anyị mgbe ekene gị darụ mgbe nụkwa nna akụkụ gị bụ ịma na agwara m ụnụ na nke emere ju emekwa ọzọ ebe anyị nọ taa bụ na Igbo ukwu nke a ji emụọ na This one have ended. We have to take another one. Just give me a minute because there are a lot of videos here. You heard what he said, that this is how our ancestors, the culture they are following, and discovered all the food that we are eating. That they can taste one food for them to know whether that food can kill them. The father will say, let me eat this food. If it doesn't kill me, then we can start eating it in the family. That's how they develop most of the food that we are eating today. All the ofu egusi, all the ofu onubu, all the ofu obono, all the things that they developed that we are using today. Many died from trying to find out what to eat and what not to eat. So let's continue to watch. There's a lot of videos. Maazị mma ala ka mmadụ onye mụ na ya na-ekwu makwanye efe bịara n'ebe ime mana mma nke bụ eziokwu bụ na Igbo bụ ofu kama na a na-asụ n'ude ma akwụ ụkwara ọbụrụ ofu wee sị na-ekene gị kene ọra gị kọkene afa gị na ife ịbịa na obi ata ime afọ mbụ eze okeke nna ya ụkọ ọha ọsakwe eze nwa na iseke aka ji ọfọ arọ obi ụkọ ọha ọsakwe Igbo ekene m ibe anyị bịara n'ụbọchị taa na obi aje mmụọ na-agụ arọ Ụmụeri nye yi oke bụ
ndozi ọdịnala Igbo nwechiata ọdịnala Igbo nke ndị nna nna anyị ha mere ọdịnala tara nchala onye ibe anyị chiatala n'ụbọchị tata ebe ịgụ alọ ndị Igbo ji eme emume ife niile ihe eme n'ọnwa Igbo ka o guzo n'ọfọ na ogu anyị nwere ọnwa 13 na-arọ ọ bụla ọnwa 12 ka anyị nwere n'alọ anyị nwere ụbọchị 4 kwụlụ anyị ofu izu bụ Eke, Oye, Afọ na Nkwọ. Anyị nwere izu na 7 bụ 28 days bụ ofu ọnwa oke Igbo si eme ya. Anyị ndị gboo ndị bụrụ mgbe gboo tupu ndị ọnọdụ mgbe ọgbara ọfụ abịa bughara batara anyị bụrụ mgbe ọzọ anyị n'ụka ọbịa mana ụbọchị taata anyị na-anachi ya azụ n'ọdịnala anyị ka anyị dozie ya ka ọ wee dị mma n'isi anyị n'isi ụmụ anyị n'isi ezinụlọ anyị n'isi ọra mmụọ na ụmụ mmụọ na owu mmụọ nna nna anyị ji wee dị ebube otu Chukwu okike abịa masị wee debe anyị n'ọwa ibe anyị nọ n'obi nwa bụ obi alọ n'ụbọchị taata wee na-eme ka ọ wee dịrị anyị na mma anyị wee mara ka echi echi wee dị agụgụ arọ na nyaahụ bata n'ụbọchị taata ọ ka agwala anyị igbo ibe ụbọchị ahụrụ anụnwa ga-enye anyị mana otu ọba akọla ya lọ anyị nwe nye anyị n'otu nwa ka esi wee dịrị anyị maka na ọ dịgo ogbuo ọgbọta ka o bidoro ekelekwa maazị Mmalaị ka mmadụ onye mụ na ya na-ekwu makwana ya fitara n'ebe ime ka anyị chọkwa another one because there were a lot of videos here. These are some of the people coming into the agwago na ebe anyị nọ na bụ anyị na nke aje mmụọ na-agụ arụ adị efuru ya na ike ga onye nọ mbara nọkwa live here ndị odogwu Igbo ji That's the end of that video. Let me get another one because there's a lot of videos. Let's hear this guy. He's from more. Abụ m Ichie Eze Nwokolo onye nkwele Ọka n'ime Anambra steeti. Tata bụ taa ka a na-agụ arụ Igbo niile. Anyị nọ n'obi Aje Umeri Okebo. Anyị bịara maka na elu anwụ ọdụ gboo ka ọ ka dụkwa na-arọ jikọrọ Igbo niile ka anyị nọ n'obie na anyị nọ n'obie wee sị ka anyị bịa soro wee kwalite ya bụ ọgụgụ arọ a na-agụ n'Ụmụeri Okebo ọnya ka anyị bịara ibe o bubu m sa anwụle na mma adụ ndụ na ana nke ndị dị ndụ wee solu wee na-agụ arọ jikọrọ ana Igbo niile ọyịba bịara ka anyị mee taa mana a sị ka njụ ebe ahụchụ arụ a na-agụ ụfọdụ si na arụ aje ọ bụrụ arụ ndị Igbo arụ ndị Igbo niile ka arụ aje ka a na-achụ iwe ebu arọ ndị Igbo niile aje ewe aka ji ọwọ aje ka mmụọ wepụtara n'ọnya ka anyị enwe ya esi n'ọnụ ya wee na-amanya bụ iwe arọ nne nwaanyị na-ekwu iwe ebe arọ jikọrọ arọ Igbo niile. oke bụ na anụ gị maka onu na-ajụ ahụchụ ọ gwara gị Arọ iwe jikọrọ arọ Igbo niile o kwesịrị na gọọmenti aka ewefute ego dushọ na agbasala ozi ahụ na Igbo niile vileji niile ga-eso wee nwere maka dis arọ ọhụrụ nwa aba vileji niile obodo niile ekwesịrị nwe holiday ekwesịrị nwe general public holiday dan nke a na-enye na Disemba ma ọ Jenụwarị ma ọ na Ista na abịa ire maka na nke ewu nke anyị nke ewu for Igbo niile nke ebe awa culture nke ebe laisha agụ ya mana a ga-arafu ya na-agụ nke ndị ọcha ka ebe anyị na-eme onwe anyị ire mee ya iwulo oru arafu nke anyị na-eme nke ndị ọzọ wulo oru n'aka ndị ọzọ na-eso ebe a na-agwa anyị na-abịa nwere nke anyị nna nna anyị badebere anyị dụdị ya ọ dụdị idea just for government to pick it up bido implement ya ọ gwụcha mana ha ghara eme kama ya a na-eme nke ndị ọcha
make I do inferior to Ndocha. Questions like that. So I want to watch a lot of videos. You may be this woman. Nke nwaanyị na-ama mbem. Nwaanyị na-ama mbem. Nwaanyị na-ama mbem. Ọkụnụ ka onu ya na-ara. Nwa ka anyị na-ege nwaanyị na-agba mbem. Ka unu ka o si ama mbem. Ihe mebọchi anwa bụrụ obere iwe. The essence of this lecture today is to let the whole world know that the Igbo Lunar New Year was celebrated on the 1st of February 2026. That is our own Igbo lunar calendar, which is different from the Roman Catholic calendar. And so many other cultures are not following the Roman Catholic calendar. The Chinese also have their own New Year this time, because the Chinese are also following the lunar calendar, as well as so many Muslim countries. Many of the Muslim countries are following lunar calendar. And so many Asian countries are following lunar calendar. India is following their own calendar, not the Roman Catholic calendar. Because now you see our people sometimes, they just argue blindly. They tell you that the Roman Catholic calendar is the one majority of the world is following, without knowing the reason. The reason is that the Europeans, Western Europeans, remember that time, after the Papal Bull, that they sent Europeans to other cultures and tell them, if you go there and they are not following Jesus, kill them, take away their reason, impose that religion on them. That was why you see religion, Western religion, in many other cultures where they were forcefully imposed on them. Okay? That's the same problem that we have now, that we are trying to educate our people to know that we have our own Igbo lunar calendar. Why is it that we are not making it the first? It's supposed to be the first. Why the Roman Catholic calendar is dormant, or be the second, or be dormant, so that we can be seen as equal with other cultures. But right now, we're not seen as equals. We are following other people's way of life, other people's culture. So that is the problem. So let's continue to watch more videos from that very, very, very big event that happened.
This video is the arrival of one of the personalities that, graced the occasion. A lot of Igbo personalities are in this celebration of the new Igbo New Year celebration for 2026. A lot of our people attended this event, but it's supposed to be everywhere in Igbo days. It's supposed to be everywhere. The governor is supposed to have taken it up, spend public money to make sure that it is observed everywhere. Give our people public holidays, and make sure that the workers Let's enjoy this music a little bit. Let's enjoy this music a little bit. Let's enjoy this music first. So what he's saying is that even up to 7-8 p.m., people are still on that venue, on that arena. People don't want to go. People are full of celebration. Our people are waking up now to the reality that we have to follow our own. Nkani kamma. Nkani kamma. Ainwe nkani. Ainwe ugu. Ainwe nkani. Aishino ruputa. Ainwe nkani. Obala anyị not even na nna anyị ba na-eso before ndị ọcha wee palụ nkebe wee bịa na nke ndị ọcha pa wee bịa akara na mma ọkara na mma ka anyị watchkwa na-aga biko nke ndị pa wee bịa akara na mma nke this is the house of one of the sponsors of the event. Let's show it to you. Na nọ na Ụmụeri na nke aje mmụọ na-agụ arọ 2026 taa ka anyị ga-ebido celebration maka aha ọfọ ndị Igbo. Agwara gị ebe ọbụla ị nọ ị na-eme mmemme, ọ bụrụ na ịfụbe mmanya gbaga m ma akwa na ebidobe mmemme nekwe ya enwe ka isi wee ṅụọ mmanya were nke a ibutuo ya ọ bụrụ na ị chọrọ ka ị nọ ka nwoke si anụ yuzuore m gbaga m ka bụ mmanya anyị etikwa ya ntalọ ihe a bụ mgbọrọgwụ dịka aja na Igbo si wee kwu ka eji wee rụ ya ọ na-edozi arụ ọ bụ ife niile ka mma agwa ụnụ test ya ka ịnụ maka ya gbaga m ọmụ abụ aka ji ofe okwu ndị ichie tibe arụ si akọkwara gị akọrọ tibe arụ na nke aje mmụọ na-agụ arọ n'ala Igbo niile mma nọ nkụzi ebe ahụ chetakwa na maazị dibịa nọ nkụzi tata aka ji ofe arụ ofu na ndụ chetakwa na ọzọ Igbo ndụ arụ mere ndụ ụka Mathias Ezeakụ na-etinye arụ ana m achọ nwanne m na ame nna bịa anyị zuru oke mụọ ihe niile. This person you are watching now is called that is the Be Wise Onyego. Be Wise Onyego Akajiofo. That's the person you are seeing. He's one of the champions of this event. He's one of the champions. And let's follow him now. He's going to the venue. Let's follow him. Na nke aje mmụọ na-agụ arọ na Igbo niile ebe anyị na-aga na
agwara m unu na ife anyị nọ bụ ọdịnala ndị nna nna anyị mere eri mgbe ka anyị na-eme ihe ndị Igbo na-agụ arọ bụ tata ka arọ ọfụ abanye n'ozugbo. Tata bụ 1st February arọ ọfụ ndị Igbo ebidogo maka na ife anyị nwere bụ ọnwa 13 ihe nwere mkpụrụ ụbọchị 4 eke oye afọ nkwọ mkpụrụ ụbọchị 4 ịgụta ya izu 7 onye gị gịnị ofu ọnwa 28 days ife anyị nwere mgbe si na tata ka January more. This Igbo New Year calendar, and in fact, the Igbo calendar as a whole, is supposed to be taught in schools from kindergarten to university level. It's supposed to be taught in school. It's supposed to be what we are using. Everybody should, though many know about it, but except the government is not promoting it. That's the only problem. Many people know about it, even though it's not being taught in school officially as supposed to be. This is our calendar. Instead, they're teaching them the Roman Catholic calendar. That's the problem we have. And our calendar runs from 4 market days. 7 of these market days makes 1 month, 28 days. It is following the moon, and it is 13 months. It's not 12 months. Why this lecture is important is that most of our people don't know that we have our own calendar. Let's continue to watch. We have it. Ndoka handiri anyị tata bụ ọbụna na aka gbara nke ndoka tata bụ Jenụwarị anyị mana tata bụ aha ọfụọ ọnwa mbụ anyị bago n'ọnwa mbụ wena asị ụmụnne m n'ọnụ ndị English ndị iti Happy New Year, Happy New Year, Happy New Year, Happy New Year. N'ọnụ nke anyị sụba be gị maka anyị bụ ndị Igbo bụ ọnwa ọfụ apụtago ọ ya mara na anyị mma anyị ga-afụ ife ọma ihe ọbụla itiri na ahụ a ọ ga-amịpụta ife ọma maka ahụ abụ amara mma aje mmụọ na-agwara agụgụ arụ gwa ọha ka Igbo ga-adị tata ka anyị jezie de mepezie aha ọfụ a yesterday ka anyị riri oriri ya celebration ya ọ bụrụ na ụka ọbịa ọ bụrụ ụka abalị New Year ma ụka abalị aha ọfụ crossover ndị ụka yesterday onu fo ka ọ dị na emegidere atiri don chiefo maka egwuregwu tata bụzi aha ọfụọ ihe niile mara mma ị na-afụ ka o si ara ihe niile mara mma tata bụ maka ara ọfụọ wee na-asị Igbo bụ Igbo ekene m nwoke kene nwaanyị na-asị unu kene maka aha ọfụọ anyị ya mara anyị mma ara ọfụọ mara anyị mma abaghị ara ọfụọ ihe kwuru ka a na-eme maka mmụọ na-agụ arọ egwuregwu na-ebere adịrị ya egwuregwu ọkwụ na afị ya egwuregwu ebere adịrị ya Igbo abaghị aha ọfụọ Igbo abaghị aha ọfụọ ọkwụnụ furu ya na-eshi ya aka abara aha ọfụọ nọ Germany nọ US fast gị bụ nwa afọ Igbo abaghị aha ọfụọ aje mmụọ na-agụ ọrọ kwuru ka aha ya dị ọ mara mma a na-eche ya na-ekwu ọ na-ara abago ara ọfụọ anyị tata ka anyị na-ewu ele ka o kwesịrị ka ochi na-akpọtụ n'ala Igbo niile ele ochi wee kpọtụ na Ụmụeri na Anambra steeti ka ọ na-akpọtụ n'Ọka na-akpọtụ na Nnewi na-akpọtụ na Ọnịcha na-akpọtụ na all the villages n'obodo niile enwe n'ala Igbo ma na Aba ma na Ụmụahịa ma na Owerri ma na ịka na eke ọbụla ma na Port Harcourt ịka na eke ọbụla onye Igbo bụ kwesịrị ka ọ na-celebrate this Igbo New Year bidolu na February 1st. Ọ ewele o kwesịrị ka ọ dụ anya ga-elu ndị be anyị ana anya adụnaghị n'elu anya kwesịrị ọbịa olu oghe a na ịmara ibe a na-akọ n'ụwa nwale nke bụ nke gị protect nke gị promote nke onwere onye protect ma promote olu ya on except you. Ọya ka o ji wee dụ mkpa unu na-efolo anyị unu na-esonyere anyị na Nkọlọ Mahadum Wisdom University ibe anyị na-akụzili unu iwe unu kwesịrị mma rafu na iwe ndị ọcha na-akọlụ unu ọkọtọ n'ime iwe na-akọlụ unu wuo ka e wee kọgha unu anya
nke bụ nke anyị and ndị be anyị kwesịrị ịnata back ka ọ bụrụ ya bụ nọmba 1 na be anyị wele na-agụ arọ na be anyị ka anyị wee dụka obodo ndị ọzọ ka anyị na-agụkwa n'ihu. Wichi ụmụnne anyị niile apị arọ ọfụọ maka na ife adị aka ebe ọ na-adị na-efolo na-eti agba m na mbụbi wise onye ego aka ji ọfọ okwu ndị ichie agara m ewetara ụlọ ife niile Igbo ji wee dị ebube ife niile Igbo ji dị ebube ka anyị ga na-eweta maka na abaga arọ ọfụọ onye a ka eriri maka arọ ọfụọ ndị Igbo niile anyị abaga arọ ọfụọ na onye na-asị na ihe a na-eme abụrụ ya ụmụaka Igbo teta n'ụra ka anyị mee nke anyị ka anyị akpọbata na nwanne anyị nwaanyị Ije Nwamma na ọmarịcha egwu Ije Nwamma ji wee na-agwa Igbo teta n'ụra chetakwa na Ije Nwamma bụ ezigbota nwanne anyị nke anyị na-aso agbasa oziọma ọdịnala nke onye isi anyị bụ aka ji ọfọ dike ụgbọ aja ọzọ eburu chi ụzọ ọgbawa onwe ya n'ọsọ nke enyi na-achọ igwe enyi ọsọ odogwu amụrụ mbọsị afọ ma o ji 7 dike nwanne m ọ bụrụ na ị na-efolo ABS every Sunday ọbụla ị ga-afụ dike nwe ụgbọ aja ọzọ eburu chi ụzọ ka ọ na-ebe na-eti Igbo teta n'ụra ka anyị mee nke anyị na ọgọ mmụọ bụ. Let's go to another video because there's a lot of videos and time is running out. Let's watch this one. Yeah. Hello? Yeah, I'm 3 days before I shot them like man on WhatsApp. Maka I'm made to since 4 days since China but zero we came maka bare memma. Okay. Let's take another video because there's a lot of videos. Let's take another one. A lot of things happened. Look at this one. There was loss and loss and loss of celebration on that day at Umueri in Anambra State. Loss and loss of celebration. Let's take a few more videos and then we will call it a day now that you know that the Igbo New Year was celebrated at Umueri in Anambra State. They're supposed to be celebrated across the whole Igbo race if it was being promoted by the government. Because the government is government for everybody, not government of one religion. Especially where this is our own. The government is supposed to pay attention to it and make sure they give our people public holidays in all the states, in all the local governments, in all the towns and villages in our land. Let's watch one of the sponsors of this event and see what
His house is a mighty house. And the man now on a system or a mafia baby and a peg. You won't catch a bubble need one is but on your dinner and massy. Each would get more than not to go keep it. Not to let you everything you can over here. If you are go, you show him what I call what they have for you. Bazazam, and make an embroidery. Sorry, we didn't get the name. Let's get the name. Sorry, yeah, about to talk about the name of the person. Just 1 second. Let's give him that credit. Aje bụ abụọ na ọji ego ọbụọ na osikara ike ọbụọ na ọka gwa akwụkwọ ọbụọ na ọ bụ okenye nọ na arọ na onwe ya na-eji aka oshuzo onye obi adị ọcha si na ọya nwa ga-ejere Igbo ozi o were chuzuo ya anyị na-asị adịsike ike nke ama ndị a mma ọ dịrị ike ịsọ nsọ. He said that the person, the Ajay, the person that's the custodian, the person that is counting this calendar, is a very young boy. He was not selected because he has money or because he's special. No, he was selected because his heart is clean. He has a clean heart, and he's a very young man. And that is how our culture works. Our culture selects the best in the community that we deliver to serve. And this young boy is serving the whole Igbo race. Ajay, you will see him in one of the videos. Let's continue to watch. You will see the young boy in one of the videos. Very, very young boy that was selected is the custodian of this event. Let's watch. When I focus, Okay. Enough of this, EJ. Let's find another one because there's a lot of videos that cover this event, a lot of activities that day, a lot. And look at the Ajay celebrating. Yes. And I'm not where we're going This is the Ajay Mona Aguaro, a very young boy. This boy is not up to 20-something years. That our ancestors said that he's the one to be the one that is counting the years for the Holy Igbo race. Ajay Mona Aguaro, a 20-something-year-old boy. He is the one serving the Holy Igbo race. That is the one that is custodian of this Igbo calendar in the Holy Igbo land. That is how our culture works. They look for the best, irrespective of age, irrespective of wealth, irrespective of show off. Let's see Ajay dancing with his age mates. That will tell you he's a very, very small boy that our culture have chosen to do this job for the Igbo race.
mmụọ na-agụ arọ ndị ọgbọ ya ha nọ n'ọgbọ ndị ọgbọ ya dara ka ha nwụọ obi aṅụrị yes ha na ndị ọgbọ ya wee bụkọrọ obi aṅụrị ha bụrụ nwa Chimere Eze This is the Aje Monaguaro, the boy that is bestowed with the function, with the job of counting this calendar for the whole Igbo race. A very young boy. That's how our system works. Let's continue to watch some videos. Our culture is a very rich culture and should be promoted and protected because nobody will do it for you. Everybody is protecting their own, and worse off, they want to impose their own on you. We have a very, very nice culture. Why can't we protect it? Why can't we be proud of what we have than always copying foreign culture? Let's continue to watch more videos. It's very, very, very annoying what our people are doing, actually. Very, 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 very annoying. Okay, let's take another video. That's a drone flying above. Let's take another video. A lot of things happened at Umueri in Anambra State. So it will have been happening in all the villages in the Igbo race if the government is in support. If the government is not a government imposed by the colonial masters and imposing colonial culture on our people. It should be happening in the villages, in the towns,
with holidays, with dancing, and in fact, the Igbo general return supposed to be this time, because this is our own. It doesn't supposed to be during December or 1st of January in the colonial Catholic calendar. No, it's supposed to be during the end of the 13th month Igbo calendar to usher in the new year. That's the way it's supposed to be. So let's take a few more videos, and I can tell you, you have seen a lot of things. You have enjoyed these videos from the Let's take another video. This is where they lighted the masquerade with fire. Yes. Hey, Ashama. Hey. Let's take more videos. Let's take more videos. I think agbagina agbagam na nke a bụ nke anyị nwanne egwuregwu nke ọbụla ị na-eme efuru gbagam ma na obidogo ọwa ka isi wee ṅụọ mmanya ọ na-eme gị etu a yuzore m nka mana ọ gbagam kapagodere m ụmụada bifo anyị jee n'ebe ndị ichie nọ egwuregwu awide hia nke a bụ nke anyị ọdịnala ka anyị na-eme biko anyị ga-akenekwa ọra na eze maka na anyị nọ na gbagam taa nna anyị I have to take another video here. It's like he's promoting the drink. Okay, I think I just have to show you pictures of this, the Ajay, that is the custodian of the whole thing. This is his picture. The Ajay, the guy that is, you know, the custodian of Igbo calendar. So they have custodian, that is like a specialist, like they say, Nka, specialist. This is a specialist in counting the Igbo calendar for the whole Igbo race. That was why the celebration was done in his place, because the government is not interested. The government is only interested
in imposition of foreign colonial culture on our people. And that is why we decided to bring this information to you, for you to know that this Igbo calendar, this Igbo lunar calendar is our own and is right there with us. And a lot of our people are following it, but the government failed to generalize the usage so that on that day, our people will be given holidays, our people will be encouraged to come back, our people will be paid for the holidays, and then ensure that, you know, a lot of all the villages, everybody, all the towns participate in celebration of the end of the Igbo lunar calendar and the beginning of the new year for the Igbo race. That's a failure of the government. That is what we want you to know. And that the Igbo race, we have our own calendar, which runs from as Eke, Oye, Abo, Nkwo. 4 market days. 7 market days makes 1 month, which is 28 days. And from what you have heard, the female menstrual period runs for 28 days. Natural, because they follow the calendar, they follow the moon. And you also heard that they saw the moon, and that was why they started the celebration. Okay, because they follow the moon. That's called lunar calendar, following the moon. And it's not only the Igbo race that follows this lunar calendar. I have said it before. The Chinese follows it. Most Asian countries follows it. Japan, they follow the lunar calendar. Most of the Arab countries follow lunar calendar. Even the Hausa people in the north follow lunar calendar. So it's not a taboo. It's not like the Roman Catholic calendar is the only calendar, no. And some people argue that a lot of people celebrate the Roman Catholic calendar. Yes, they do because of colonization. That is why, because they were forcefully imposed on those cultures, just like we are forcefully imposed the same culture, the same calendar. And now we are telling our people to come back, that the government should make it #1 than the Roman Catholic calendar that we are currently using. So that's the essence of this lecture today. So thank you very much for joining me. And we're going to bring this to an end. And so like, comment, and share. And also subscribe to our YouTube channel by touching the bell button. When you touch that button and subscribe, whenever we do a new video, you'll be the first to get it. And if you follow us on Facebook and Twitter and TikTok, if you also do a new video, you'll be the first to get it. And as you can see, we are not begging for followers because this is an university. It's when you want to learn that you try to join us. But if you want to be listening, following the content creators, the one that is very short, they just cut something short for you to feel good in a few minutes. We are not content creators. We are an university. So we package our lectures and present them from the Igbo man, from Biafran and African perspective, how you should be seeing things. And that's how we are different from, you know, other educational outlets. And having said this, thank you very much for joining us. If you like this lecture, please like, comment, and share. And the credit for everything we have watched today goes to, I cannot stop to give the credit to whom credit is due, to Be Wise, Onye Ego. Be Wise, Onye Ego, Akajiofo. He is the one that covered this celebration from the beginning to the end. Oh, there's one masquerade I want to show you that I just saw now. So let me show you that masquerade. He's just coming into the arena. Let's enjoy that masquerade before we go. Let me see what's going on. Let me show you that masquerade. It's a very, very sharp masquerade. I saw him coming, and let's watch him.
And this masquerade will be the last that we show you from this very important event where the Igbo race celebrated the beginning of the year. You know, the beginning of this year means the planting season. That also brings in the planting season to tell our people it is time to go and put food on the ground so that we can be able to feed our people. So as we usher in the new year, let everybody get down to the farm to produce the food that we shall be eating. Thank you very much for joining me, and have a very, very wonderful day.